Ụmụaka, anyị ga-amụ maka akụkụ ahụ mmetụta dị iche iche nakwa aka ha na-enyere anyị. Ka m jụọ gị, ị dịkwa njikere ịmụta ihe ọhụụ? Ngwa, ka anyị gbapịa ọsọ. Gịnị bụ akụkụ ahụ mmetụta? Ha bụ akụkụ ahụ ndị ahụ nwere ọrụ pụrụ iche ha na-arụrụ anyị. Ha bụ ndị enyi na-enyere anyị aka ịmata ihe na-eme na gburugburu anyị, dịka ịhụ ụzọ, ịnụ ụda, nakwa ịmatụ etu ihe si atọ. Ụmụaka, akụkụ ahụ mmetụta dị ise. Asị m na ha dị ole? Ee, ha dị ise. Ha bụ ndị a: anya, eye; ntị, ear; imi, nose; ire, tongue; anụ ahụ, skin. Anyị ga-akpọpụta ha n'otu n'otu ma hụkwa aka ha na-enyere anyị. Akụkụ ahụ mmetụta nke mbụ bụ anya, eyes. Anya. Metụ aka n'anya gị kwuo, anya m. Kedu aka anya na-enyere anyị? Ụmụaka, anyị ji anya anyị ahụ ihe niile na-eme na gburugburu anyị. Nke abụọ bụ ntị, ear. Ntị, ntị. Akụkụ ahụ nke abụọ bụ ntị. Anyị ji ntị anụ ihe niile na-eme na gburugburu anyị. Mgbe mgbịrịgba kụrụ, mgbe ụgbọala gburu pii pii, ma ọ bụ mgbe mmadụ kwuru okwu, ntị ka anyị ji anụ ihe ndị a niile. Nke atọ bụ imi, nose. Imi, imi. Akụkụ ahụ mmetụta nke a na-enyere anyị aka ịmata etu ihe si esi nri ụtọ nne na-esi, isi ihe na-agba ọkụ, ma ọ bụkwa isi ncha anyị ji asa ahụ. Ire, tongue. Ire, ire. Akụkụ ahụ mmetụta nke anọ bụ ire. Anyị ji ire amata etu ihe si atọ ma ọ bụ etu ihe dị. Mgbe ị tinyere achịcha bekee n'ọnụ gị, ma ọ bụ mgbe nna gị nyere gị ọgwụ, ire na-agwa anyị ihe dị ụtọ ma ọ bụ ihe dị ilu. Akụkụ ahụ mmetụta nke ikpeazụ bụ anụ ahụ, skin. Anụ ahụ, anụ ahụ. Anụ ahụ na-enyere anyị aka ịmata ọnọdụ ihe dị, dịka mgbe ị metụrụ ihe dị ọkụ ma ọ bụ ihe ọṅụṅụ jụrụ oyi, ma ọ bụkwa mgbe ị kpọbiri ụkwụ gị. Ụmụaka, ka anyị mee obere ihe egwuregwu. N'ihe egwuregwu a, aga m akpọ akụkụ ahụ mmetụta, unu agwa m aka ọ na-enyere anyị. Ka anyị gaa n'ihu.
Imi. Kedu aka imi na-enyere anyị? Zaanụ. Anyị ji ya anụ isi. Ntị. Kedu ihe anyị ji ntị eme? Anyị ji ntị anụ ihe. Anya. Kedu ihe anya na-emere anyị? Ọ dị mma. Anyị ji anya ahụ ụzọ. Ụmụaka mara mma. Unu mere nke ọma, nke gosiri na unu mụtara ihe n'ihe m kụziri unu. Anyị mụrụ maka akụkụ ahụ mmetụta nakwa aka ha na-enyere anyị. Ka anyị kpọpụta ha. Anya, imi, ntị, ire, anụ ahụ. Unu mere nke ọma ndị enyi m. Anyị ga-ahụ oge ọzọ. Ka ọ dị.